Nna anyị ukwu biko anyị chọrọ ka ị kọwara anyị ndị unu nwu. Daalụ. Nnọọ. Na mbido aha mụnwa bụ Ogochukwu Umegbolu, Vice Chairman Amankwo Inyi na Oji River Local Government. Aha m bụ Emma Umegbolu, onye Umuowara, Amankwo Inyi, Oji River Local Government. Abụ m medical doctor. Aha m bụ Mr. Patrick Ike, onye Amankwo Inyi. Mụnwa bụ the General Secretary Amankwo Okome General Assembly, Alaocha Amankwo Inyi in Oji River Local Government Area of Enugu State. Afa m bụ Vincent Ora, Financial Secretary Okome Amankwo Inyi, onye Alaocha Amankwo Inyi in Oji River Local Government Enugu State. Aha m bụ Onyebuchi Okoro, Mama Bodu Amankwo Inyi Oji River Local Government. Abụ m Chief Task Force Okome Amankwo General Assembly. Aha m bụ Honorable Desmond Okoro, onye Abodu Amankwo Inyi Okome General Assembly, Oji River, Enugu State. Ọmụnwa bụ Chairman Peace Restoration Committee Okome General Assembly. Thank you. Aha m bụ Mr. Anselm Chidozie Onwumechiri. Abụ m onye Alaocha Amankwo Inyi, Oji River Local Government Area of Enugu State. Afa m bụ Chukwujekwu Nwokolo. M bụ Chief Provost Okome Amankwo Inyi in Oji River Local Government Area Enugu State. Aha m bụ Ojengene Chisom. Abụ m onye Umuechiri Amankwo Inyi dị n'Oji River Local Government Enugu State. Abụ m the current Secretary Amankwo Youth Forum. Nna anyị nụrụ na unu nwa ndị Amankwo Inyi na Oji River Local Government na-etinye akwụkwọ maka inwe autonomous community nke aka unu. Ọ eziokwu ka asị? Eziokwu. Kee ihe kpatara ya? Ọ bụ na anyị gaa back to history since 1999, when the current republic returned, we started agitating for our own autonomous community. And then, as at the time of creation, we were surprised that we were lumped together with Agbada, others in Agbada, autonomous community. But still, that thing we've been agitating for has not been taken care of. The democracy dividends rarely gets down to us because of the size of the present autonomous community. But we feel that if we have our own Amankwo autonomous community as the fourth tier of government, the government will be closer to the people, to the grassroots, and then the expected democracy dividends will get down to us as needed. We feel that as a community, we are viable. We have a number of institutions that can help to sustain this autonomous community. I nwere secondary school, I nwere primary, I nwere market, I nwere hospitals, cottage hospital, private hospital, and even the permanent site of a private school of health technology, Inyi, is sited in Amankwo. And one of the main reasons, or the main reason for this, like I said before, is that we're not getting the democracy dividends as we should. These things get hijacked at the upper level by the power that be in our autonomous community. But we feel that if we have our own, we'll be better served, and our people will feel the impact of the government. This quest for Amankwo autonomous community will help us to, enthrone peace in the community. Presently, in Agbada autonomous community, enwero peace. In addition, enwero an inclusive governance in the present Agbada autonomous community. Our people are tactfully excluded from the governance in the autonomous community. Now, our government may unu bụrụ autonomous community.
kedu uru ọ dị ka unu agha aka wee nweta? Uru ka nkụ. Ofu ugodo na ọ bụ na anyị nwee autonomous community nke anyị nwee ike manage security of our place better than it is presently done. Recently, last year October, one of us was killed by gunmen. Up to today, amabe ndị mere ihe ahụ, and onwezi ihe a na-ekwu maka ya. Mana ọ bụ na ihe anyị nwere our own security outfit anyị na-manage by ourselves, this situation arise. Ọzọ kwa na ọ bụ na anyị nwee autonomous community, anyị ga-manage resources anyị better. Anyị nwere fertile land, anyị nwere market, anyị nwere even human resources. Na ọ bụ na anyị nwere onwe anyị nwere our own autonomous community. The markets, the arable lands, fertile lands, even empowerment of the people around, the youths and all that, we can embark on them, and the real dividends of democracy will be at our doorsteps. Ọ bụ na gọọmenti nye unu nwawu ndị Amankwo Inyi autonomous community, kedu usoro unu ga-eso iji wee họfta maọbụ iji na-ahọfta onye ga-abụ igwe nke ndị oyibo na-akpọ traditional ruler? Nke ahụ bụ amambụ nsogbu. First and foremost, anyị ga-eso guidelines in the Ministry of Chieftaincy Affairs, adapting it to suit our own peculiar situation. Before now, onwe ka esi eke ihe na village anyị, ọ naghị eso okwu, and ihe anyị ga-emewe bụ rotational, ndị nke emechekwa ndị ọzọ eme, and every one of these villages, the 10 villages, they represented in the community. So it's a kind of representative democracy. Everybody will be carried along. Nna anyị, ọ bụ na enye unu autonomous community, kedu ka unu ga-esi wee na-ahazi ọchịchị ka udo wee chịa? Anyị ga-eme avoid mistakes emere na the present autonomous community anyị nọ n'Agbada. Every one of the component parts of Amankwo Inyi autonomous community I get respect ya. Ọ bụ na o nwere ihe afụrụ na particular village, a ga-akwanyekwa village ahụ ugwu nke ruo asị ndị nwe ihe ha hụrụ na ana ha. Amaghị apụta a na-eme na aka mmadụ otu esi eme anyị na Agbada presently, maka na ihe ahụrụ na be anyị mgbe a gara ide agreement ekwutezi na anyị nwe ya na-asịzi na Agbada niile nwe ya. O nwekwa ka o si dị echi na o nwere ihe ọzọ ahụkwara na Amankwo Inyi autonomous community, edekwa agreement anyị ga-edekwa ndị ahụrụ na ba. Ọ bụ na o nwere ihe rukwere ha asị ndị nwe ala a ga-enyekwa ha, then nke rukwere anyị asị Amankwo autonomous community erukwere anyị. Ọ ga-abụ a kind of federation. The villages bụ federating units. Nna anyị, ogbone one ka unu nwere n'obodo a na-akpọ Amankwo Inyi nke ndị oyibo na-akpọ villages? Anyị nwere ogbe 10. Ogbe ọbụla nwere ụmụnna ihe dịka 4 ma ọ bụ karịa. Ya bụ na anyị nwere na Amankwo ụmụnna 40 na ụma 40 something n'onu bekee. Nna anyị rụrụ na tupu enye obodo ọbụla autonomous community na igwe obodo ma ọ bụ igwe autonomous community nke obodo a nọ n'ime ya ga-ebinye egwede aka. Kedu ka unu si agba mbọ iji wee hụ na ya wụ ihe ama mgburu na ihe mgbochi na mbọ unu na-agba inwe autonomous community? Nke a fịakwara ahụ maka na ọ dị ka ịnapụ nwatakịrị ara n'ọnụ, mana ka o si na wee dị, anyị ga-agakwuru ya, mana anyị ma na o nwere ike ọma nkwe, onye ka eji agbakwute gọọmenti ka gọọmenti nyere anyị aka. And ọzọkwa bụ na Agbada autonomous community, so na autonomous community ka wee ba ụba, one of the largest in Enugu State. So nyanwa esign kwa anyị akwụkwọ ahụ nwekwa ike efe ahụ, mana gọọmenti ka anyị na-echekwa,
maka anyị na-anọ under the same government. Nna anyị anyị chọrọ ka ị kọwara anyị maọbụ ka ị gwa anyị o nwere ihe nkọwa ị ga-enye anyị ga-enye aka maọbụ igosi na Amankwo Inyi ezugwogo iwu autonomous community. Nnọọ, ihe nkọwa m buru ibu n'ime ajụjụ ga. Nke mbụ bụ na Amankwo Inyi so na village gbagotara na Inyi town. Ịbịa dịka ka m were Enugu Inyi, Agbareji, Arum, ndị enyegasịrị autonomous community. Ihe ha ji karịa Amankwo ka m sike n'oruho ebe ụlọ 5 ụlọ ebe obibi mmadụ na-ese. So na Amankwo zuru inye autonomous. Then Amankwo nwere ihe niile enidiri na autonomous. Ịbịa na nke mbido, anyị nwere cottage hospital, anyị nwere boys secondary school, anyị nwere girls secondary school, anyị nwekwara smart hospital gọọmenti na-eweta ọfụrụ and the smart school gọọmenti na-eweta ọfụrụ. Then Amankwo Inyi, ndị ọbịa nọ na be anyị erikakwa. Ndị ọbịa nọ na be anyị na-achọzi ịkaziri number of the community na onwe ha. So nọ ihe a niile ka anyị nechere anya wee na-ayọ gọọmenti ka ha nyere anyị aka na ime autonomous community anyị na-achọ. And the coal mining site ọkwa na Amankwo ka ọ dị, ebe esi eweta ihe na-enyere steeti gọọmenti aka na. Ịbịakwa na Amankwo, ị ga-enwetakwa clear nke dị oke n'ime Amankwo a ka ọ dịkwa. So ihe dị na Amankwo erika. So na ya ka anyị ji achọ ka anyị kpọbata gọọmenti ka ha bata n'ụkwụ ha na-abụ na be anyị, na ha ga-ahụ ọtụtụ ihe dị mmazi na Amankwo. Nna anyị, Amankwo Inyi autonomous community nke unu na-ekwu maka ya, ọ Amankwo niile binyere aka nye nkwado ka ọ bụ mmadụ nọ gbakọtara wee na-agbanya wizu? Nnọọ, ajụjụ ga-amaka. Amankwo niile, ma nwoke ma nwanyị ma youth ma okenye gbakọtara aka. O tewekwe na-agụ ihe agụbara Amankwo n'ihi mkpagbu anyị nọ n'ime since. Anyị chema ihe ọkara nwa isi mgbe nke gburugburu anyị gbakwara mbọ anyị kwesịrị ịgba, mechekwa ihe niile anyị kwesịrị ime, mana ya gaa ka o si were gaa. So na ihe na-akọwara gị nọ Amankwo niile bikọtara aka ọnụ were na-akwado ọnọdụ dị otu a, wee na-ayọ Enugu steeti gọọmenti ha nụrụ ọnụ akwa anyị na nke a, na ha nyere anyị aka, na obu aṅụrị anyị ga-arị enu n'ebe kachasị enu, karịchasị anyị evuru na-ekene anyị bịa kene Peter Mba na bie. Thank you. Biko anyị ndị Amankwo ji ohere a na-ekene gọvanọ of Enugu steeti n'ụbọchị tata. Obodo anyị aṅụrị n'ụbọchị ha n'ọnọdụ Amankwo nọ n'ụbọchị tata. Ọkwanụ ụmụnna ji ga-ekpọ Amankwo niile ha bịa ṅara nke agbawa egwu na autonomous a na-ekwu erugbu anyị n'aka. Dudo na amara m onye Peter Mba ahụ. Peter Mba bụ gọvanọ na-anụ akwa ụmụ ogbenye. Ndị ge m nọ ga-arụkwa orie Chairman Ward Inyi Ward. Ama m ka o chi eme, mara ka o chi adị. Ọ naghị eleche ụmụ ogbenye anya n'akụkụ ma akpọzụga ha azụ. Biko anyị alụgo kwere na kwere na-agaji ka anyị ga-eji iru arahụ ụra kpọọ obodo ha nwebe obu aṅụrị na autonomous erutegbu anyị aka. Ihe anyị na-achọ luko elu lọdụ ji anyị luko ala n'obubu ọkpa ka anyị zọdejiri ọkpa nwe aṅụrị la akpaji anyị nchi. Obodo niile na-enwe aṅụrị, village dị nọ n'Amankwo na-enwe aṅụrị, family dị nọ n'Amankwo na-enwe aṅụrị, ụmụnna niile na-enwe aṅụrị, ka niile ụzọ na-atụ. Biko ejigo m ohere a na-ekele ndị Amankwo niile m bịara. Gbogbo kịta na-ekelekwu ka Amankwo niile na-eheru ndị ikoro na-eme Ikoro TV na-eme n'obodo na mba niile na-alụ olu anyị na-akwa anyị besere gọọmenti. Ndị ikoro ekele dịrị unu, anyị na-ekele unu. Thank you.